na-agbagwoju m anya na ụmụ okorobịa ndị Igbo eme ha na-ele ndị okenye anya. Ndị okenye anyị eriele ngarị. Ndị okenye anyị dị ka awọ mmiri juru ọnụ na-agaghị ebepụnwu akwa. Ọ bụrụ na elewe ha anya, mmiri erikwela anyị. Nwa okorobịa Igbo ọbụla nwa okorobịa Igbo ma ihe ọ na-eme na-esoghị na ọhaneze Youth Council na-abịa mitin na-ekwu ihe ga-eme ma ọ bụ ọta ga-esi eme ihe wefulefu. Ha kpọwara ndị okenye anyị efulefu, ndị wuderile efulefu ụmụ okorobịa. Ị na ihe m na-ekwu? Derile efulefu anyị nwere n'ala Igbo taa ụmụ okorobịa. Maka ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ọnwụ ụmụ okorobịa this ala Igbo belong to us. Ọwa anyị nwa nwere the time. Ndị okenye na-akpọ efulefu afọ ole ka ha nwere? Ụfọdụ uwe mebi ihe dị ka afọ 10 na ma ọ bụ afọ 15 ka ha aga. Mana a youth no from 18 years to 45 years nwere opportunity. This place wụ nke anyị. Ọwụ ụmụ okorobịa with the real stakeholders. All right. Ndị nke m nwanne unu nwoke Chukwuemeka. Yes, aka the X2RPE, the extra talented young progressive entrepreneur, the RAB refiner boy, SBGC street boy going classy, and I'm rapping in Namen TV. Well, here Namen TV. Honorable. Thank you so much. I mean, Ote like where I know we are the Kayaga, Makano no here, Njego, Agrama, Ferebia Abuja, Biahogi. Thank you so much for the passion. Thank you, sir. Igbo song. Thank you. Okay, biko agma choka iwere ohere jiri kọwara ndị Igbo ndị na-efolo ihe anyị na-eme na Namen TV. Kọwara ha onye ewu aha gị na ọkwa gị n'ala Igbo. Ndị be anyị ndewo, aha m bụ Comrade Igboayaka o Igboayaka. Abụ m the National President Ọhaneze Youth Council. Abụkwa m onye ọlụ ụmụna nọ n'ala Igbo. Ndewo. Ana m enweta ozi dị iche iche ndị na-akpọ na mba ụwa niile ebe ụwa sọtụrụ ndị Igbo enwebe Igbo na-anụ ha kpọọ ha na-ajụ m sị na o nwere ezigbo nwa amadi na-ahụ maka ihe Igbo wo National Youth President Ọhaneze ndị Igbo otu aka m shi mara gị and ha na-arụtụrụ maka sị na m gakwuru gị na o nwere ihe na ihe ndị ị ga-akọwara anyị gbasatara Igbo and ama abịa na internet bịazie chọpụtawa maka gị na-ahụta na ịwụ a fierce person, your personality dị very very bold and dị critical na ihe gbasara ọchịchị na mmegbu ha na-emegbu ndị Igbo nke kachasị nke biko kọwara anyị ihe dị ụta. Ndị Igbo si na onye kpọọ ọba ya ọkpọkọrọ ndị agbata obi ji ya kpọọ afịfịa. Ihe a na-eme n'ala Igbo bụ maka ụmụ okorobịa ebulibeghị jụọ ajụjụ ma ọ bụ si na ihe a taa ga-akwụsị. Maka ndị Igbo si na osi taa adịwa na ma ọ dịwara mgbe gboo. Mgbe m batara dịka onye isi ndị Ọhaneze Youth Council, m sị na ihe a ga-eme anyị ga-ewere organization a nyekwa n'aka ụmụ okorobịa ndị nwe ya. Mbido gariwa state by state, create wa state chapters, enwebu ya na mbụ, create wa local government chapters, enwebu ya na mbụ. Si na ihe a bụ ọhaneze na ọ bụghị mkpụrụ mmadụ ole ma ole nọrọ na hotel room ha kwuo okwu asị na ndị Igbo ekwuole. Msị mba na asụ ụtara nwere isi na anyị ga-abịa nwee ngalaba ọhaneze from state, national, ruo state, local government, ruo na community. Enwe ihe menwere n'ala Igbo, ndị Igbo ụmụ okorobịa Igbo pụta kwuo okwu si lekwa ihe ha chọrọ, lekwa otu ha siri chọọ ka ọ dị. And enwere ihe na-agbagwoju m anya na ụmụ okorobịa ndị Igbo eme ha na-ele ndị okenye anya. Ndị okenye anyị eriele ngarị. Ndị okenye anyị dị ka awọ mmiri juru ọnụ na-agaghị ebepụnwu akwa. Ọ bụrụ na elewe ha anya, mmiri erikwela anyị. Nwa okorobịa Igbo ọbụla nwa okorobịa Igbo ma ihe ọ na-eme na-esoghị na Ọhaneze Youth Council na-abịa mitin na-ekwu ihe ga-eme ma ọ bụ ọta ga-esi eme ihe wefulefu. Ha kpọwara ndị okenye anyị efulefu, ndị wuderile efulefu ụmụ okorobịa. Ị na ihe m na-ekwu? Derile efulefu anyị nwere n'ala Igbo taa ụmụ okorobịa. Maka ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ọwụ ụmụ okorobịa this ala Igbo belong to us. Ọwa anyị nwa nwere the time. Ndị okenye na-akpọ efulefu afọ ole ka ha nwere?
ụfọdụ uwe mebi ihe dị ka afọ 10 na ma ọ bụ afọ 15 ka ha aga. Mana a youth no from 18 years to 45 years nwere opportunity. This place wụ nke anyị. Ọwụ ụmụ okorobịa with the real stakeholders. Mana ifu otu ụmụ okorobịa Igbo si wuru efulefu eburu gị egbe asị gị sowe gị chụọ nwa okorobịa ibe gị. Enye gị mma asị gị chụọ nwa okorobịa ibe gị. Enye gị mma nye gị egbe sị gị bịa gbuo ballot box for a criminal efulefu deri efulefu gị bịa bụrụ ballot box. Ụmụ ya nọ abroad. Ala Igbo gba aghara nwe nke ị ga-ahụ. Kamgbe afọ gara aga ka ala Igbo nọ na-agbaghara aghara. Gwa many of the governors kwugoro okwu ma selekwa ihe a ga-eme ka nwa ugobere nwa egbe buru. Gwa many of the senators or House of Rep ihe na-aga na Abuja wee gakere ego. Ha lọtazie ya ụmụ okorobịa ga-amata na ndị awụ ndị gọvanọs awụ ndị efulefu nke na-akwụrụ ha aka because ha nyere gị 1 naira ma 2 naira. Ọwa awa future ka anyị ji egwu egwu. Ekwuole m ya na ihe awụzi okwu ọnụ na mbembụ n'ala Igbo enye gị ihe wetara ndị Igbo iruo ya ndị Igbo menyụọ gị anya. Mana taa ndị riri ego ndị Igbo ka anyị na-akpọ honorable na-akpọ his excellency. A na-akụrụ ha ka ndị oshi kpọgo onwe ha his excellency honorable criminals. Ha tụtụọla everything. Ha erele nkịta ree onye nwe nkịta. Ha erele ego ree ọgbụrụ. Ndị anyị nwere anyị kpọgawa leaders. No character, no integrity. I'm calling upon every reasonable Igbo person to get involved in Ohaneze Youth Council. Let us start asking these people questions. Ndị anyị ga-apịa ụtarị anyị pịa ha ụtarị maka asụ dat na nwatakịrị okenye mee ka nwatakịrị achọọ ya ọsọ. E nwere otu oke ga-esi dosa onwe ya busu chọọ ya ọsọ. Ndị okenye anyị ha edesago ahụ ka busu chọọ ha ọsọ mana ụmụ okorobịa relax na-akụrụ ha aka na-akpọ ha honorable. Who are the honorables n'ala Igbo today? For more than 1 year kịta na-agbaga egbe n'ala Igbo. Ole ndị gbaga ya ọkwa ụmụ okorobịa ọwụ ndị okenye gbaga ya. Ụmụ okorobịa should have a rethink na ụmụ okorobịa ndị Igbo should have a rethink. Okay, honorable, ọ dị gị ọkụ n'obi. Aga m achọ ka aga m asị gị na gị wepụ ọnụmọkụ n'obi gị maka na ọnụmọkụ n'obi a wụ ihe a ga-eji nweta ya dị mma. Mana ihe m chọrọ ịjụ wụ Ohaneze Youth Council ha nwere synergy, ihe ndị oyibo kpọrọ synergy, ha na-enwe mmekọ with nke Ohaneze ndị Igbo general? A na-enwe mmekọ. Mgbe Obi Ụzọ batara dịka onye isi ndị Ohaneze, e nwere ihe edemede Ohaneze Youth Council dere ọta a ga-esi hazie ala Igbo. Anyị nyere ihe edemede ahụ. And ihe edemede ahụ anyị nyere ewu ihe gbasara ihe dị iche iche anyị na-enweghị n'ala Igbo. Ndị Ohaneze kwesịrị na-ekwu okwu ya. Anyị kwuru okwu mkpa ọ dị n'ala Igbo inwe seaport. Maka ibe n'ala Igbo taa anyị nwere 7 potential seaport. E mere abandon maka asa akpọrọ ndị Igbo. Anyị nwere nke nọ n'One, anyị nwere Bonny, anyị nwere Ibaka River nọ na Akwa Ibom, anyị nwere Azụ Mmiri nọ na Abia State, anyị nwere Ọbakụ nọ na Abia State, anyị nwere Ọzịza River nọ n'Afọ Ikpo, anyị nwere Ọsọkwa River link up to Osemoto in Uguta and the Imo State and the Anambra State. All these things are the best potential seaport e nwere na this country. Mana enwere onye Igbo kwugo okwu ya. Why must we have one place a ga na-ship goods and services or other things na Nigeria? Honorable, marginalization anyị kwugo okwu ya. Ihe bụ otu n'ihe mbụ anyị gwara ha na ndị Igbo ga-ebido kwuo okwu ya gawa ije ya. Anyị kwukwuru okwu ihe gbasara rewe na ọwụ ndị Igbo na-azụ mkpụrụ ahịa. Ọwụ ndị Igbo na-azụ ahịa ebe niile dị iche iche. Arụ rewe ebe ndị ọzọ akọtọ ndị Igbo off. Anyị kwuo na Ohaneze ga-aga okwu ya. Kwuo okwu rewe ọ nọ n'ihe nyere ndị Ohaneze ndị Igbo. Ọ dị 11 items anyị dere nye ha sị lekwa ihe ndị Igbo kwesịrị na-ekwu okwu ya. Nke ọzọ anyị kwuru okwu ihe gbasara national electricity grid. Anyị kwuru okwu ihe gbasara industrial gas pipeline. Ebonyi and ndị Igbo wu ndị na-enye Nigeria gas today. Anyị kwuru okwu ka arụ ọrụ ndị Igbo ije ala Igbo aga Lagos ofu road ka e nwere. Iche ịga Abuja sọsọ ofu road ahụ ka e nwere. While anyị nwere ke dị close to here ọtọcha mmịa nta. Ebe godi. Na Anambra State is a community Otuocha Mianta road. Around that road goes on the bridge. From east to Abuja with just 4 hours. We are in Abuja. Meaning that an Igbo man will go to Abuja, do business and come back the same day. You can imagine the economic value of that road. Nobody is talking about it. And they are answering Honorable and His Excellency.
sarin here and there, disturbing everybody, empty people. I were in Igbo land calling themselves leaders, criminals. They have stolen everything. I kukuroku ihe gbasara road. Awuru na ile anya federal road niile link up to South gwụrụ agwụ. I bebe nke kwuru okwu that na n'ala Igbo taa ihe kwesịrị ime ọnụ mụrụ ọbụla village ọbụla kwesịrị inwe their own vigilante. Maka enweziri ihe na-eme maka agha akara aka na-erikwe nwa ngwọrọ. Maka ọ bụrụ na ile anya n'obodo a bụ Nigeria taa gị hụ na ndị security Nigeria ha eriele ngarị. Ị ga-ahụ ihe megen. So I say na confidence I ga-enwe ka village ọbụla nwee their own vigilante. Na-enyeziri ndị polisi ma ọ bụ ndị amị aka. Ma ndị chọrọ ịbịa wakpo anyị n'ike, ma ndị oshi ma ndị ama. Ma ndị herdsmen ugwu ha gaa n'ubi mmadụ ha ata ihe nọ n'ubi gị kwuo ha gbuo gị gbupụ gị isi gbuo gị. Anyị nwee ike nwee nchekwa zuru oke n'ala Igbo. O so na ihe anyị tinyere n'akwụkwọ ahụ. Na ọ ga-adị mkpa ka emee ya. Na ihe ndị ọzọ dị iche iche anyị kwuru okwu. So anyị nwere data synergy. Mana ntị gaa n'ihe awụ maka ọha ka ụbata. A sị na okwu ga-ekwu uche ya, omen mekwe n'uche ya. Mana ihe o ji dị ka ọdị ọta bụ ụmụ okorobịa gbachiri nkịtị ekwuole m ya, the real efulefu anyị nwere n'ala Igbo taa ụmụ okorobịa ndị Igbo. Ọ bụrụ na ha gbakọta otu o si anụmọkụ n'obi, agbakọta enwe ngalaba dị iche iche ọha na eze. Anyị ma ndị ọnya wee nye ego si ụlọ ọrụ anyị road ngị rie ya, asụ weta ọkụ ngị rie ya, enye ego si gị ma equip community health center ngị rie the money. Ọnụ gaa na Abuja, ọnụ mana plan nke ọnụ ga ebe a, ọnụ na-akpọrọ ụmụ akorobịa, ụmụ agbọghọbịa na-ahịa ọnụ aka n'azụ. Ndị niile sendịrị ọnụzi ka ọ na-emezi ala Igbo ọ na-aga eme ya wụzie ndị anyị dupụrụ ozi. Ndị awa National Assembly ma ndị awa gọvanọs dịka ndị anyị dinyere ozi si ha ga-ahịa gotere anyị azụ, ha gawa were okete ige n'ime akpa ha lọta ha asa ya oke atala azụ. Ọ ya problem anyị nwege n'ala Igbo taa. So problem niile ahụ ndị ga-asọlve ya ndị youth. Ke ndị problem ahụ mega affect ndị youth. Ke ndị ga-ata ahụhụ ya ndị youth. Ke ndị ga-emezi ya ndị youth. Okay, ngwa honorable biko kedu before ma jụọ gị ajụjụ m chọrọ ịjụ gị gbasara ala Igbo, maka na ekwu ala Igbo onye ọbụla na-ama ga-asị Abia steeti, Anambra steeti, Ebonyi, Enugu na Imo ebe an ordinary man ga-akpọ ala Igbo. Mana anyị nwawo nna Men TV, anyị agaala gazuo ebe niile atụrụla ya aka sị na ndị Igbo nnukwu ebe a. Anyị ga-awụ na ndị Igbo n'ebe ahụ na ha bi ebi ma ọ bụ na ancestral land ha, but anaghị agụ anaghị ha n'ala Igbo. Anyị agaala ebe ndị dị ka Kogi na local gọọmenti. Enwere nke anyị gara Odolu, Igalamela Odolu local government area ndị Igbo. Enwere ndị Igbo ebe ahụ. Anyị agaala na Benue ebe anyị agaala Oju Gado ndị Igbo na ya ndị Igbo nwe. Anyị agaala every local government nọ na Rivers State wụ ndị Igbo. Anyị agaala Obigbo nke a na-akpọ Oyigbo. Anyị agaala Echie. Anyị agaala Ọmụma, Iberi Ọmụma. Anyị agaala Ọgba, Egbe ma Ndọni. Anyị agaala Ahoda East. Anyị agaala ebe akpọrọ ebe niile ma Obi Akpọ gaa Emeọha, Ikwere local government actually. Anyị agaala Edo ebe a na-akpọ Ohiomon local government. Enwere ebe a na ndị Igbanke, ndị a wụcha ndị Igbo. Anyị agaala Delta, Oshimili South and North, Aniocha South and North. Ebe ndị a gaa Ndokwa East and West ebe nwere Igbo. Gaika North East, Gaika South. Ebe ndị a ndị Igbo nụcha ya na-asụkwa Igbo, na-aza aha Igbo, na-eme ihe Igbo. Mana ajụọ asị na ala Igbo ebe a na-akpọta ala Igbo, biko kedu ihe ị ga-ekwu your organization wo nke ị na-head as the president National Youth enwere mmekọrịta a na-emekọrịta with ndị Igbo? Maka na ọwụ a na-ekwu ndị youth Igbo ọwụ sọsọ ndị Abia steeti na ndị ihe a
ndị nke anụchakwa na mpaghara ebe a onwele any effort emekere ka ejiri kpọkọta ha ọnụ. See, you don't allow a stranger to write the history of your people or about yourself. Most things that are happening in Nigeria, or that things that are concerning Ndi Igbo, na hapụrụ ndị ọzọ ha na-akọzi akụkọ ma ọ na-eme ihe edemede gbasara anyị nwa. Ọwa anyị nwa ga-eme ihe edemede ma ọ eme ihe akụkọ gbasara anyị nwa. A na-ekwu okwu ala Igbo ibe na Nigeria taa enwere 36 states na Nigeria. Na that 36 states enwere 13 states of Igbo extraction, and that is South, Southeast, North Central, 2 states, Kogi and Benue. We have over 300 villages of Igbo extraction in Benue. We have over 57 villages of Igbo extraction in Kogi. And you see, the Igbo people, there are some symbols that traditions and culture that when you see it, you don't need a soothsayer to tell you that this person is an Igbo man or this area is Igbo land. But let me tell you what happened. You know, during the time of colonization, the Westerners, the Europeans, they find it very difficult on the side of Igbo people. So when they find it difficult, they start making research. Who are these people? So what they did is the policy of divide and rule to split Ndi Igbo. They started it. They started the conspiracy through the state creations and so many things. Like, for example, if you go to this Ndoki people, then Ndoki people are the Obibo people you are hearing. Ndoki, they have 4 clans. 2 was ceded to River State. 1 Abia State. The other one, Akwa Ibom. So today, in the world map, in the world map, you can see that an Ndoki person belongs to South, belongs to Southeast. An Ndoki person belongs to 2 states. You find them in Benue, you find them in Akwa Ibom, in Abia State and River State. And tomorrow now, an Ndoki person in River State will say that I'm not an Igbo person. And this person say, it's funny now, it's funny. And like I said, if you go to other states, the whole South and 2 states I told you in North Central, you have the Igbo people there. And when you go there, you see them having the 4 market days. There's no tribe in the world that makes use of 4 market days except the Igbo people. So this is an outright symbol or sign that will tell you that these people, the Igbo people. You don't need to doubt it. I want to tell the world today that the issue of some people saying that they are not Igbo is a conspiracy, it's a Western conspiracy. When you talk about the most powerful race we have in the world today, the Jewish race, the Igbo race, and the Aryan race. And if you look at what happened in 1941-45 about the Jewish ethnic cleansing by the German power. They did that because of they saw the supremacy, how the Jewish, they are powerful, they are skillful, they are intelligent, and so many things. And these are the qualities you can find in an Igbo man. So they have the same hatred. So our people, our brothers in Benue, our brothers in Kogi, our brothers in Rivers, our brothers in Bayelsa, in Edo, our brothers in Delta State, our brothers in Akwa Ibom should know that this division is out of envy. This division is just Igbophobia. This division is because of the skills, the knowledge Almighty God bestowed on us. We are, the Igbo people are special species. So that is all. We have never offended any person. If we come to your village, we develop it. If we come to any place, we develop it. We are good in business. We don't grab people's land. We make business and buy it. If you want to sell it 20 naira, we can buy it 50 naira because we have the money. So these are the qualities and the things that you can use to associate the Igbo people.
So I'm calling upon the Igbo people to unite again. And that is part of the cardinal point of Ohaneze Youth Council. And that is why I say that there is a need to have the chapters of Ohaneze Youth Council. I need people from this area to come forth. Let us unite. The Jew, they have united today. And that is why in any part of the world today, the economy, the political, the Jew are there doing marvelously well. The Igbo people will scatter all over the country and in our homeland. There is nothing to write home about. I'm calling upon the new generation of Igbo extraction to understand that the Igbo people, they are special people. There is a need for us to come together as a people. And that is why the Igbo people believe in Grigri Wugweze. The Igbo people believe in the concept of Onyagala, the concept of Igwebike, the concept of Umunna Wike, and the concept of Imibewanya Bewe. These are the philosophical concepts of Igbo people. So there is a need for turnaround, for Igbo people to locate, come back to their roots. We can help other world. We can help other countries. We have what it takes to build paradise on earth here. As far as an Igbo man is concerned, we have the intellectual capacity, we have the disposition, we have the natural endowment, we have the weather, we have the geographical descriptions and so many things. We have it. So we are calling them to come back. That this is a just hatred because of what God made us to be. Nothing more. Okay, Honorable. Thank you so much. Thank you. I like your passion. Achọrọ m ka anyị jiri Igbo maka na asụsụ Igbo bụ asụsụ nke eluigwe, and Igbo nke gị na-atọkwu m ụtọ because Igbo ụmụnna because asị Igbo na-asụ n'olu n'olu mana anyị kwụkwara Mba na-achụ n'olu n'olu. so because I chọrọ ka onye ọbụla dị proud of his own dialectical differences. Onye Anambra na-asụ nke, onye Imo na-asụ nke, onye Ngwa, onye ọbụla sụọ nke gị beta abịara ịsụ abịa n'ofu anyị ekwetara n'ofu ihe. Well, ihe m chọrọ ịjụ ọzọ kedu otu iji chee na Ohaneze Youth Council, because o nwere ihe kwutere ajụkwala m gị sị na nwere any synergy Ohaneze Youth Council ji arụkọ with ndị nna maka na all youth we are with the backbone of every society. Yes, ihe anyị ga-eme bụ ọ bụghị nnukwu ihe. Onye ọbụla kpọrọ onwe ya ụmụ okorobịa nọ n'ala Igbo, ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa, mana anyị na-ekwu okwu youth ma ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa. Achọrọ m ka nwa Igbo ọbụla chee echiche ihe ndị Igbo ji sị agbakọ onye ọma mere ya agba ụfụfụ. Ịbịa na our slogan bụ Igwebike, ekele anyị Igwebike. Iche na ndị ọcha amaghị this slogan. Ha ma ihe Igwebike pụtara. Ha bido kụnye nwe mkpụrụ ọjọọ n'ime ọnụmara ọbụla, n'ime obodo ọbụla. Gwawa ndị ọzọ na ha kwere na ha abụghị ndị Igbo. Gwawa ndị ọzọ na ka emekwa akọwa akụkọ ụgha gbasara agbụrụ dị iche iche. Ọwa akpọrọmasị akpọrọ ndị Igbo. Mana achọrọ m ka nwa Igbo ọbụla n'ebe ọbụla ọ nọ gbara lọtawa sonye n'ihe Ohaneze na-eme. Ebe ọbụla ị nọ, steeti ọbụla ị nọ, soro n'ihe Ohaneze na-eme. Anyị gbakọta anyị nwee ike ikwu ihe ga-eme n'ala Igbo, maka ihe na-eme n'ala Igbo taa na-agba m anya mmiri. Ọwụ ndị Igbo, ọwụ ụmụ okorobịa ndị Igbo ka ọ dị n'aka. Ala Igbo ọ ga-adị mma, ọ ga-adị njọ, ọkwa ka ọ nọ n'aka. Elekwere ndị gọvanọs anya, ma ọwụ ndị akpọga ndị ministers, ma ndị agha akpọga ndị ukwu, ndị awụ ndị efulefu. Enwekwa ihe eji ha eme. Ihe a na-achọ ọwụ akọta aka ịnọ na akọta aka ị na-akpa. Enwekwa plan ha nwere for ụmụ okorobịa, enwekwa plan ha nwere for taa, enwekwa plan for ọdịnihu, enwekwa plan atọ, enweghị ihe ha haziga. Ihe awụ atụrụ. Maka enwe onye ga-ahụ ndị Igbo si na ụlọ gaga na-agba ọkụ nke na-achọ oke. Ụlọ gaga na-agba ọkụ nke na-agba ọkụ nke na-achọ oke. Iko ị na-akọwa datina asị otu ọ dị dịrị ugbu a na Ohaneze na ndị gọvanọ enwe efu mkpụrụ plan. The real Ohaneze ụmụ okorobịa, ị na-anụ ihe a na-agwa gị. Are you waiting for them? You will continue to wait and die, Rachel, na ụmụ gị will also die without nothing.
na-aghọtaghị m na-akọ ha enweghị ebumnobi, enweghị ihe nọ ha n'isi. Ihe nọ ha n'isi ewu ifoje akpa na ifoje ọnụ. Ọkwa n'ala Igbo ihe nọ our governors, senators, all of them ifoje akpa na ifoje ọnụ, enweghị ihe nọ ha n'isi. Ị na-ahụ maka water bill ekwugo okwu ya, ha anyọọna ka ọkụ.